the reality. The reality of life, Ubona, everything in a man with consequences. And we side in Siabia. Today now is a different thing. Somebody from Western no see from a rehab when Nathaniel 2.7 million naira. Where is Niwesi? What about average person? What about average person? The level now our youth from 18 years, from 13 years, 14 years, 15 years, 20 something years, si weti aka no ihe obuna na ogwu or the alarming or something that our people I need in any type of awareness I need create for these things. Ezoku relationship will be trending. Ezoku marriage the trending. Ezoku anything about intimacy the trending. But I have to talk about this one. Nke the very personal for me. Knowing that I may spend most of my years in South Africa, I'm on all these things. And when you tell me na Igbo, upload the availability with the problem again one obo na edosa, obo na ebu egielu na edosa. Before Malia, nwoke obuna machila anwulu nye gi love loge. Any boyfriend di na date gi onolu n'ilu gi omachicha anwulu oneso onye gi love loge. Most guys in the that thing get mature or man get at the end of the day. Imagine anything in when addiction did ya. Shisha is a gateway. Who don't start it because able lead a place of no return. A lot of you people, a girl coming here some China were not. Went on out then as a company alona, Emagoluna by Yana. What I kill one school. Nsiane ke ifenemen osim just mu gbagoduju ka okpo dilia ka okpo onye na-elesi afia ala agbam nche na nwatakịrị na na-achọ ka eweteli anwụrụ ka o se o ebuli ya na-eweteli nwatakịrị mmalụ nwa ya na-eweteli ewu mkpụrụ mmiri. Our girls na agba mkpụrụ mmiri. It's such an unfortunate. Club niile efula na-aga all night onye ọbụla na-elive most night life before nwalia asị na take ya ka iwe the high. All those things get hook you up or make you lose your control. You get lose a lot of friends. A fine girl who at school, third year student, West him not away with Mili. I was so disappointed with this girl. I drop ego awam I did it only you have to be careful the type of friends you keep around you. You have to be careful because so many people are in fact, so many people are doomed to fail. Count it now. Just check a young wag now. And when people get a harbor around, how they go doomed to fail and they will drag you with them. Obone de lo careful. Mbobo na nwa or you na ogi nne ka make a move. Nne onwe nwoke choge, nne onwe nka. And mbago so many times in self-reflection. So many times say no as a girl no reason atwanum nudi. Atwanum guy man money I get settle. If you made that in a reason somebody pop for the next 3 days a man with onwegi. And the more in a get deep, the more difficult it is for you to withdraw. And any person open withdrawal na anything in there, he make it a relapse or relapsing is the problem. Obone money here with relapsing, go to dictionary and find the meaning of relapsing. Any type of addiction, anytime you for a long time, you went at your back. 70 times 70 demon. Oh yeah, I get low do give back. Ogu kwala kayena ango. Igano with some guys and ogu kwala. Iche no fancy you salute your qualita. Or you give work a force or give you go kwala. Ina go kwala. Ina high as a woman. Mumu majority of these people get meche palu ikombowa. Imiye ikombowa. Ige bido na anwụrụ ị ga-aba na kolos. Ị ga-eti na kolos ị ga-aba loud. Ị ga-eti na loud ị ga-aba mkpụrụ mmiri. Ị ga-agbagide mkpụrụ mmiri ị ga-eme isizi ewute ntụ a na-akpọ n'imi. Ị ga-emecha esi na ntụ ị ga-aba na acid pepper nke a na-amado n'azụ ntị. Ị ga-esizi na nke aba na disco biscuit nke a na-ata ata. Ị ga-esizi na disco biscuit bazie na mkpụrụ ọgwụ nke a na-eti n'ime mmanya.
Igesikwa na nke ime a na-eti n'ime mmanya ịbazie na nke mosh. All these things all just for you to seek in a seek highness. You can never get satisfied with highness. The availability is too much in our country. And I'm a because I'm not coming to those people. Cut your coat, cut people. Around you, you will never come back. A lot of men, Ejigolu highness, won't today. Yes, and when you sosia, and when you na ni sosia. Honestly, babe, this thing they make me feel high. She call. And when you hear Kali soberness no wa. And when you hear Kali soberness no wa, if you need the sober from morning till evening, eat the sober, the highest thing you get making no wa as a person. On the sober. Your agility the 100%. Everything in a man, it do not intoxicated. Nwokechi di na gefu na ogbo okpu ijilanya gefu na ogbo okpu imana nwoke na agbala okpu n'ilu gi obuna ede high owolo aka tufuo di okpu. So many of you people are not take charge over yourself because I'm a gwagia nwaanyi obuna mala amali na inwele power ebe nwoke no na abia ni ya na eme n'enu bed. You a receiver nwoke no gi n'enu. Nwoke ga na apia go oku ogezuo ogbapu okpu ọma ga amụ nkịtị. Opiage skin to skin. Obuloya ni lo bi obi gi. Ige nwa se girl. Hey, isi ke kwani yiji meye. Ina agbala oso ndi ime. Iche no si ime ka na akọ here. Iche no so ndi ime ka na akọ. Because inwe ike idi ime ije wofie na na obulo. Ya obulo ime ka na akọ. Enwe statistics putale mbosi a. O me na-ekwu okwu iye na obulo HIV ka na akọ. Mwalu the type of people in a keep mutilo onye na eme oyi nwoke. Most of you people who na make here with people na blackmail guilty ebe igbo oto send ya nwoke gi oto gini agbasa owolie blackmail we gi ina make here with ndi ala. Ibe girl ina make here with onye ala somebody man e trust law. Man he send ele ala send ya ali ike gini agbasa zie o na send zili gi owolie na blackmail gi. Some of you people in fact, designing spirit. Is there what intention behind a man getting make here? Una trust any person if you are mother trust or tell go the trust. You go by what you see by your eyes. Most of you people now, the guilty of what I'm telling you now today. That boy you are talking now, you know, one second mind, I'm not coming here, this guy gave me one day. One day, I'm not to send that, you're give me a copy, I go. In on a bed, man, he nature that guy, because that guy had responsible. Any guy, man, not responsible, we never use, you open his send, you know why we're threatening because only family, only wire, only sisters, only mother. And we are man. Date somebody the matured. Date somebody lulu and many okay. Somebody with something to lose. Somebody with principles. Obuli wotonya wela call you wolaka ginye cried. You wolaka gitine nebo kwesile no. Ijilaka gi nwoke okpu. Ibeze na agbale. Nwoke bi ono lugi na ono tochigita ono azo ma age mpo. Imalo oyo opa. Ochigije nwu ogu. Most of people treat gide go infection, treat gide infection. And then when a big infection, man, a man go me no and a big year. Akuchi go on. You have to be wise. Upon a draw wise in no way putter. You can lose your life ala bag. The baby the free, baby the free. Only by age, Mbobo need the free. And when any days I go call where she seen a deal of free for you this for the peace of your mind, for the sake of your life. You see that will protect you. Everything will for you. And we ban a wedding, and we ban a jenke, baby, and we hotel, and we in our male. A man chicoton wigi. A man chicoton wig at the end of the day, every woman will prize. As no kids will present to wigi comments and make approach. If there's your mother, I can one side, sige go with that account number, go 1,200,000 before money I may pop or go magamo. So many people teach na many things.
Ka na amokwa ga am, ka na asigi to no azu, ka na eme incantation na azu gi, ka na analigi your destiny. Each and everybody the same. Everybody are not saying, people are gonna go far in this life. You have to be careful. It's either you are the hunter in this life or you are the victim. You cannot be in between. It's either you are the hunter or you are the victim. And the they find the out in the blood the hunter. You just need to mellow. You need in one place. Project here for yourself. You need. It just will not contemplate. Look deeper beyond. Only command 3 of them. Look deeper beyond. So a man the kind. I'm a queer. Mpulogu ke onye obuna na atazi na ala Igbo na banye onye obuna it is nothing. Asigi ogu na water ị bịa na club a na-achị alia. Ị ga na akụkụ mmadụ eti tinye n'ọnụ. Eh baby tinye ya n'ọnụ. Oyi gị nwoke eweli anye gị tinye n'ọnụ. It intoxicated, it high. Enwele any decision ị ga-make mgbe akpakọrọ ọnụ. Emem na the last video me we say obulu ni imele enjoy. Iya nwe na akpa enjoy. That thing na akpa enjoy can oge wopukwe ndoke. Most of us I didn't do today by the grace of God. I believe Lonai Garden do. Obulu need their life today. Obulu by your power equals hima. Because at the end of the day, Iga gije nobody know. Ge one na go kuna. Iga gije I believe Lonai succeed. O begin na nwafu gị ndị gị na ha mekọrọ ihe pala na akụ gị na icheta ebe ịba icheta ihe ime maka ego icheta ihe ime maka influence icheta ihe ime maka friends icheta level of things ị ga but you never get yourself aka etile gị n'uche ajụrụ ajụ emekọta ti gị n'uche ajụrụ ajụ you will never come back again. People are looking at you. A lot of people they hope on you but ị na-aga somebody say gbali ya anwụọ. Julia Kediya. Why must you be high? Highness abule trend. Ibi why me pay on a video now watching on Facebook there. 5 girls. Ebensibu ebe ana alu ye nine, but when I came back, I saw that it's already here. All the go by, all the things I go by. You as a person get the type of circle of friends in a keep. Baby, all your friends, all your friends. Onya apionya, ana apia skin to skin. Ina say kibo na adi n'ime imechi ije nwa ọgwụ. Iche na anwụtali ya n'ọgwụ nne. Imana na apata hepatitis B. Imana na apata ọgwụ ọya na-akpọ herpes. Ọya na-akpọ herpes na avọ mmadụ ive, ọ na-avụ kacha gị ihe na your private part. Ọ na-eto ya ọnya na n'ike yi. Ọvụ ọgọ ọnya dị ya every 2 weeks. Ọnya adị dị ya. Mbange gbabazie nwoke ọsọ for that 2 weeks enwe ka o si emem ọtị ime ive o mee gị ive na after ka ịfụchara nsọ gị dị ọnya baa gị immediately nsọ gị na-ewolu 1 week dị ọnya ewolu 2 weeks if you nwe 1 week of the month mpi ọkụ ihe ọbụla ị ga-eme ị na-eme enjoyment now na-ekpe ekpele ka igbo ka ogbe na-ekonyere gị ịnọ na your 20s say like I still have my life, you know. I still want to enjoy my Uche gigadia. Most of the people gonna make you a human being. Most of them a teacher got very far. And I collect destiny in the mother on daily basis. Mother nyegi mpulo sigiti non. Isi le aje nye godu nwanne ya nwa n'imo no go jeti ye mpulo ogu non. Mmadụ eme isi eli gị mmanya wolu powder gị onye na afụkwa ya na ọ yeli ya mmadụ eweta ihe si gị gba ewoli gba ka iwe belong amachi kolos ewoli ihe ya na enu ati gị machi inolu ike isi edi happy edi high edi efe ofufe ka na akpị ya. It's not you anymore. We have to tell ourselves the truth. Ibule mother. Play this thing in now, play it. Let that consciousness be there. A lot of things you neglect. Everything is centered on poverty. Ega from mother sigin yo jemi and aside the other man, aside the upper corner. By the time side again, you lose go part of your brain.
By the same side, again, you lose go your kidney. Most of you people cannot sleep. I'm not talking to so many people not under the pretense of Nanjiye. I can wear men, I can wear men, I can wear wall. Mbulu mila when aba oge tipia your kidney. Oge ti kidney gi tipia because onye obuna na akpọ mbulu mila man limunni, man limunni man lalungola. Iman na limunni man na lalungola. Mmili ka ị ga na-aṅụ. Mmili ka ị ga na-aṅụ. Cause trauma just achọrọ m mkpa aba mkpụrụ akpọ m ya onda mkpụrụ ọgwụ. Ọgwụ alụ mgbu ka ị na-ewelu na-ekpokwu non self medication iweli ya na-egbu onwe gị. Some of you people emepe liver gị, emepe liver unu, even na liver atali go atali. A witness go me everything. I no go to men like this. People wala abadim but if nwoke ọchọli ya. Oye lili na pali Hennessy na aka gị ọbụla na ifulu Hennessy irosh anyị je na agbali ị na-egbu onwe gị na ifulu mmanya ọkụ asị gị 100 years 50 years onwe gị ka ị na-egbu. If you have never checked your health you've never come into this world. Inwe ike isi na message abụla for you, message abụ na onwe for ndị ọ bụ for ime ihe bụ efizi as a girl or fruit bụ efizi. Mkpụrụ osisi wụ the highest efizi ga-apịa. Vegetable salad wụ highest efizi ga-apịa. Ọ bụ na igo kukumba goche salad imelu onwe gị smoothie onya bụ the highest efizi ga-apịa. Ị na-eli protein, ị na-ata chicken, na-ata turkey onya bụ highest efizi ga-apịa. Onye ọbụla na-enye gị anything for intoxication, anything ga-eme gị ka ị dị high, onye ahụ eti gị. Play this video with you for me. Play it for the person. See, I know more bishop here. Onye obuna na agba egi anything say gi nwo baby nwo this thing ki chake na ashiko o hate gi. Then all when di na-emezi out of ignorance kọwali asi mba na enwe somebody enwale 18 years ka nọ na street. Obu na onwere onye ọzọ gwa gị ọmụ nwa ga-agwa gị ya. Ọmụ nwa ga-agwa gị ya. Yes. Obu na inwe brothers oputa alụana amụ ya jijiji ọwụ na osela anwụlọ alụana amụ ya jijiji. Play this thing for him. Si aka ọma ya ka ọma na onye na-agwa ofeke ka onye mali ihe ọ na-ekwu. There is no way going back. Is either no destroy gị ị ga na-enwe ihe a na-akpọ impaired concentration. Ọ bụ na anwụlụ ka ị na-ese na ị na-ese loud ị ga na-enwe impaired concentration. That means na ị ga na-eche many things at the same time. Ị ga na-eche many things at the same time, and that state bụ ala ka ị nọ ya. Most of the people ị na-afụ ala ka a na-ayị. Lapụ the cover up, lapụ the motor a na-aya. Ịbịa ngwa mmadụ okwu mmadụ ewuli ọkpụlụ ihe n'ọnụ, ọkpụlụ anwụrụ n'ọnụ na-eme big boy wee ese foto. Nwoke m ịmala ihe ị na-eme. Bronchitis onye ahụ, from bronchitis and trachea onye ahụ, from diaphragm onye ahụ to the heart onye ahụ na lungs onye ahụ mgbasa. Ịbata n'ime alụ onye ahụ just ọsọ ka ya agbaba. Ọmalị mma n'ugbene outside ịmalị mma mana inside Italy go. Enwe my friend nọkịta onwe obi nwee shut down. Mgbe ebido wee gwọ ya doctor wee sị na ihe eli dị too much no really go all the actress niile na pump ọbala na the chest n'obi. Everything na pump ọbala. Ihe na-eli chemicals niile ahụ na absorb o je go taliche all the cells. My guy nwụọ. Enwe men si nogo onu me take even nwe overdose. Ị na-eli ife ikuluzie ikutuzi ọgbagbuo onye dị ọnwụrụ dị a. Odi. Why can't you live a simple life as a guy? Kọwala ụmụ gị the danger dị na this lifestyle ị na-afụ. Unu emezina imitate movie. Unu emezina imitate anything ọbụla bụ a wrong role model. Enwele ụzọ dị ayes imechukwa ị ga-anwụ ọnwụ ike. Is either na enwu ma ọ na ịba na nga. Is either na enwu ọ na ịba na nga ọ na ịdị inwe chronic illness. Ị ga-ajọs pepia. So many people now ị ga-anọkịta efu nwoke collapse ọ da nwụọ.
obieni no short go be down. Somebody with cancer no boda. Somebody mal due to your lady, only a Joan or wewuna lungs yanine ataligo. Kenye treatment chemotherapy go where we are say Osbana where chemotherapy general short all the whole lungs down. Why am no? Many guys in on the street, mine or South Africa, nke ligidife, or just or short or down or more. In a taking talk about in a ponto, money, just in on moon or name para, name a junkie. Game one in a date to such a person. In a Jupon Gadjo. Ibu gear in a bright future for yourself, Kegala school on a year. Can the boon go poverty no blame on a money year? Mokonoka get money on Aya ne luluma. Mokonoka get money in a low benavia than again such a person nano. Gamana ne me para ni muno, na cho even na to pin ni muno, Guinea anolo. Ime no is shh. Oshina police nabia. What to own. What you know when dinner quack on also. Is there a baby bumba no one? Imago lupali or not tossy, Puchina, or no, you will laugh about Puchie. Palacone me. On a taco on 1 million on my interway. Share baby, I love you so much. Nkanka love wunu me love on down like a debi in a j. Could they be in a j with somebody? Onye police on a donishi. Onye police on a duenishi. Who is your role model today? Kedoni ne nekwasanya as your role model. In on a fast lane, and the fast lane now when Emana Kechi Liquego fast lane will not fast lane Kechi Liquegi. Yena go go okay, all 2 pack. In our phone mogi, it able 2 pack and apple. Able 2 pack kitty con apple. Most of you people a big end will no polo. Igano no polo. Ige benwe. Who is your role model? Will you be smart? Will you be smart in Meli your role model? King will way. Was any Meli your role model? Oh, Maga Womugi, Nata Mepe Rehab Center. Oh, no, Bulumi, oh, no, Wabona Kena. Ebe my rehab on Wago. I'm a young Megi. I'm a young Megi who shouldn't take anything in a take. I'm a young Megi, it wouldn't take anything now in a take. If when you're not much, I want a lot of you people know loss of memory today because of VV because the chemicals in a produce in a inhale, and you go block up part of your brain. When again, when you begin, you believe you not get one highest guy man. Onye na yala, onye dey intoxicated believe you no nya nwa kacha we wulu guy man. Na ndi ya anyo ya bulo guy, ibuli igbo na aka odigi ke wu guy, ipale mmanya na aka odigi ke wu guy, iwu mugu. Because you cannot deal with that highness. A man may wear anything without highness. Ipoto to na acho, ena odila, junkie. Ide wu junkie. Ibu mwanya, when he like a man, and nah, this guy knows the chibo by the mark. She call. He gave meet men analyze Igbo, men in a training. Only take the new bed or zoggy jaja. Only on Eli. And when men the natural. Again, what do you make you were confused with your brain? Negative energy now attract negative energy. Again, what make the choice on email today? I am a nigga date man. You need date the man for 7 good years. In a date here, when you wolf got female for 6 times because of the responsible. Now, baby wolf go the year now and go. Or come down. Most of you people a wolf got email like 10 times for the man name or man no get. Muke se chibo omaga mo omage mpo. Na baby na change go go adolo omage mpo. Most of you people, baby, I do come email. Jewo fever or do money. Onye yegi Jewo fear. Baby, I love you. I'm doing this thing for you, Mugu. Fine girl, no. You're a fine girl. You don't have a value. You don't place a value on yourself. Men will use you. I get useless again.
I get useless again. There's no joy, and where joy in the street. Money add more value on yourself. Respect again. Suitors will come for you. Gina suitors anakali, gina men anakalo can say, what do you want from me? What do you want? What do you want? I don't want this. It's like a Guinea dictate terms. You don't have to be a graduate for people to notice your potentials. You don't have to. Even a TikTok now, just TikTok them only app ma won't JD also. Our girls, the rate our girls is where bania. Just somebody can say, okay, the excuse will pop. Okay. But out of that poverty, you can choose to be. You guys choose mu, ki this special, ki do okay. Only one contact ki need. So many of you people, and you go get 10 contacts today. You got like you make transaction with them, everything na money, all this thing na business. You don't know when genuine thing come to you because even most time on a get the high, you are intoxicated. Most of you people now, only na control you, only na use you get the high. Only na daily get text message you name all the high. On our bacolos. If we are allowed do to no go tell you 20,000. Yeah, my guy na big boy and allowed you know the Odesibo all out corner. The higher the destiny in take, the more the mental health mental crazy, mental disability in a way. Chemicals gine push tini malo gine me big boy. And most of the young girls will be a victim of your influence, this influence around you. Ibatana house, you guys are kalia, so also give you a girl. Ibatana house, you na de tonolo. 3 guys, ana pioko, ana to. At the end of the day, you might not make it for the next 1 year. Igbo the very, very dangerous. Igbo amulu the dangerous. Anything unassess the dangerous. Shisha win esege bugi. Vape ge bugi. Iobuni in SS ge bugi. But you don't know. You need the highness for. Who's here today? I have seen it all. Afgomia. Mbana Bosso Street. Mbana Bosso Street. Ke to also. I will when I need the Mbago 20 story building. Some guys were boss for the fence in a 3rd floor, or for the fence in a 7th floor. Do the Yan SS, Yan Eli. Highness enwolo end onye obuna na atu highness o ga-ebido the gateway ga-ebido na cigar nke gi nwe ike obuna obido na cigar nke gi bido na shisha ile nenezi gangster movie it just ibido kwele such a lifestyle you ga na enegezi hip hop gangster movie ki we belong o ke o we dị gị ka o gị no dia he was able to pack mezi role model ina emezi ayo It's not Burna Boy because he don't watch Burna Boy or Pali Ibonaka. He don't watch the video of Pali Ibonaka. Whiskey the up Ibonaka. Ijilinda Meliru or Romoda. It's wrong. Niana me. Onye the so back again 1 day high in every single thing. Why you were doing with Gina? He had to legalize in some countries, but there were so many places. And when many places all got whereby you don't do it, you can't carry it to work. Somebody promised him no Canada, but in one time why when I am with the why, but Canada legalized it. Why? You go on with why? If you guy man do young, get knocked to make cardiac arrest or down and one. Emego mi yeni na before ngwabagia. Enwelu di nishazo. The highness he believe one what them want. Highness get pokwa iye neba nebe. There is no shortcut to this life. It's better you face your life being sober. Face this life, the sober will face this life. Every day na umwa jugodo onwe gi even live vagina je, even gonna live vagina je ni ma loge.
And a doctors may not touching not that. If people name excuse for different reasons, hey, na mwale doctor, do to na doctor mwale na esa anwolo, it's na doctor na esa anwolo. Barristers na esa anwolo, iye ni na. Jugodo nwege berezila na abo no neje. You have to be realistic in this life. In where goes, you got caught a lot of bad influence. Onye obuna na amachi anwuru na akoko go be a very bad influence. Onye obuna na enye gi siga baby say ya na enwelo unje eme big girl or a bad influence for you. Siga nwi na ese nwe ike gbugi, onwe ike ibinye gi tu, onwe ike ibigodi you cancer of the mouth. I ga ya un cancer. Agba gi chemotherapy 2 times, enyo shi na ata black. Agba gi chemotherapy 2 times, enyo ibe ni ne de ya lo black ke ga na anyo. So many of you ego chemotherapy, ego chemotherapy. I mean, most people are not tasking no just no all alolo tetezi. Only problem oje no go all just or more. E mole ego age treat the health system there are very bad. Hey, Dr. Omnobodo Western Beach. 2021 can hang the boot. 4 years ago. Since 2021 till today, Adam Soba. Glory be to God. Glory be to God. Now my life I talk. My life I go more. Glory be to God. So look, you can be somebody that join in this train today. Glory be innate. Glory be to God. He money made for 18 good years. Every day is like the same. I've seen a lot of women. Ama mumu wa yeji makamaya tuva time. Ama mumu wa yeji makamaya pechoya. Ge nwa ngolo mwaya ebi iji anya nkiti iji anya okporo nwoke gbafu okpu nwoke wulu ana eji mvo tufu okpu ana eji pin tufu okpu. Ana atufu okpu atufu tikwe na nolu ilu gi me na adofulie. Ko we ma ge mkpo. And they like them, even now, skin to skin. Yes, skin to skin. Skin to skin. Hey, skin to skin. It's in go no. It got him working no. When was na make we na su de metianya. Working we call wolu pilo pido inilu. Onye gina animal na make ibe. Ina chi big baby agbagbo ikweni achọkwa m ndị ime agbagbo ikweni mugu ka ewu mugu. Ina eme ka with somebody they responsible. Because agbo ikweni wopu just wopu your signal wopu gie mugu. Apale herpes ape. Apale hepatitis B ape. Apale mmenwa ape. Ye meng treatment. Inwe chronic illness today ge meng treatment. Ibi to shege baby gije shite ni e mwanye. Eto anwo tu we pega okuko shipi onye ozo oku yesterday. Anala edo ya nilu. Need ndi aware. Be aware, take care of your body. Aluge mwalu mwe eto anwo isi mwa protect yourself ki di iche no nwa ozo. Onye obuna ti egbo otomana just protect yourself ki di iche na ndi ozo niile. Onye obuna pa igbo na aka mana kwusizie igbo ka inwele onwe gi from ndị ọzọ. Now people are spectators watching you. When it is sober, you become a spectator. E join the abyss morning no zieli. I gana ekilizo wa e di happy. Many have come and gone out of ignorance. Many abiago nwulu out of ignorance. Enwe onye gwa ha. TikTok adro then 2008 TikTok adro the first time we go phone na 2010 the first time we go phone with Facebook na 2010 mba we na use 1G network but before phone it mepe feature before me peche efia Mbochi mbia na relationship mpia gi number mbochi mbia na iya na mpia gi number ina ata mkpụrụ ọgwụ ka ị na-ata konke na-acha blue ka ị na-ata
konka na-eti na mmanya a na-ese ilu agụ, a na-ese ilu oke, onya ka ị na-ata. So many of you a na-ejikwa ọgwụ oke indosi, a na-eji ọgwụ oke misi elu na afia unu na-agba. Most of you people a na-eji ọgwụ oke misi afia ahụ ị na-agba. Mgbe ọbụla ị na-ekpo foil, ebe ọbụla iji ikpolu foil. Ị ga-ekpo foil, ikpolu foil, ị ga-afụ pee, ị ga-afụ. Ị ga-ebe pee. Ọ bụ na enwere afia, cramps a na-ata gị n'afọ. Cramps a na-ata gị n'afọ. Afia ojii a na-ata gị cramps n'afọ. Ị need mgbadi afia na-akpọ dila na-ebe akwa, iwolu phone enwụọ. Iwolu TV lee, iwolu generator. Ego ọbụla lute ego aka, iwolu enwụọ afia. Ka iwe dị oke, ka iwe dị high. Jigoro onwe gị ruo ole mgbe. Ndị bụ na-achịnye aka, onye ọbụla nọ n'akụkụ achịnye aka. A man of no return, a joint of no return. Ịbụ nwaanya, nwoke gbacha afia owelu scafe onye gị, ọ sị gị baby, gị pịachalụ, baby kụchalị na ịkụchalị. It's time for you to create awareness for yourself. Ị ga-amụ nwa tomorrow, kedu the role model ị ga-abụ for your children? Yes. Babe, I ga-akpọ gị na sweetheart na ka ị na-emezi nwa nlecha kedu ime mewata pure. Ọ sị gị gbachale. Why not nnọrọ outside the ring? Ne. Why must you be the one entertaining the world? Why are you an entertainer? 2010, 2020. I'm a million for. When better over there. Ejem club once. I see what I see. On your bottom club, say I cannot do this. Or some why say I've go me yeni na kita kuna unu be late no do ano. So many of you kita na na achọ ka ibido threesome na ewu on a trend. Babe, threesome oyi na trend. But jugodo onwe gị kedu onye ahụ gị na na-apịa threesome that day. Jugodo onwe gị kedu ebe ọ nọ 3 weeks ago. That guy na-asị gị I love you. Jugodo onwe gị ebe ọ nọ 1 year ago. You get demanding lab result from that person. As long as you cannot demand the lab result from your partner, onye gị na na-eme ka ihe n'ihe bụ a sacrificial lamb. I love him. If mmadụ ọsị one thing must kill a man. Ofi ihe ga-egbu mmadụ, but nke ga-egbu gị bụ nke ahụ the highest one ị ga-regret bụ nke ahụ iji aka gị wee mee onwe gị. Onye ọbụla na-agwa gị that na enwere ọfụbe life. Ibabe 5-star, Ibabe plane, Ibabe you gotta be outside. You meet be important people. You meet be people who say what can we talk? Again, I'm mother na camp na field, on a park. On asigi what's up? You need mother on asigi. I hope things are like this. You begin to see life from a different perspective. In a check account again, after you were like 100 million. And as this life, upper life market too, go. What does it take you to make a turnaround today? It's an ambulance. No, you're not paying life history. Only emego mi na now today. Meche zezo obua za obua. Adam ha yekelie mu mba ni menga anom na nga ha ni ne pom na alu ntete na to onwe mu mvo alum ni ne. Kan dokwa sho na ma no omo nwa di ya. Omo nwa di ya. Ihe obuna ị na-eme today we na deprive onwe gị your health. Ị na-egbu onwe gị as a girl obuna edosa ụmụ nwoke ga-elose gị. Find something doing for yourself. I'm agwa some guys say na akpom na. Je mu aka olu. A boy na agwa ya mu olu mbosi a today ojoso na agwa m na last week no today ka okpo mu. Thank you for the gift. On agwa m na ojoso nata from rehab. Opulo every day kan ga ekwu ihe na atọ gị ụtọ.
Obula every day can ga ya sigi nenka menka relation mba. And when many things check all this life. And when a lot of things make it this life. When wealth is lost, nothing is lost. Obonega government college. Iyana I na-ekwu na agụcha national anthem. When health is lost, all is lost. Kidney gi amaka, kidney gi amaka. Ina agba ọgwụ, ina aṅụ ọgwụ na-eme kidney gi ọ na-asọfa, ọ na-eti biko na emezina m ihe a. Your liver amaka, only the ka ọ na-afụ fruit, mmiri, vegetable, iwolu substance na-etinye liver ga na-ebe akwa, na-asị gị nwoke m ke yi na-eme m ihe a. Yes, government college Owerri, or Ebenga school. Yes. Anye nwa ndi na-eje akụwa aja ndị federal girls wee na-enyo ndị fedi ụmụazị fedi. Yes. Anyị na-akụwa aja kpofucha aja wee na-enyo ụmụazị ọwụlọta from JS1. Anyị nwa na-eje n'abalị anyị je egote ihe anyị aga side Garden Park anyị na-akụ ụmụ ashawo anyị nwa mgbe JS1 JS2 ọwụlọta 19 bolodom mgbe na-agwa gị ya. Yes, but life is all about all development, all a circle, all evolution. As long as you man talk, you made that experiment. Maybe in watch him now, in your experimental stage, and with stages of life. But be careful. That stage, I will not. Obo stage, what did test ogu? And with stage ogu. And with stage alam di, ki live ni ala. And with stage ye. And with stage one, I had test ye many things. If you could do go to it or copy a goko, in getting pump it or copy a goko. Fantasy gini ne ichi imia. Ogwo obuna na take it. Ibi asigi kenke diya. Asigi na na missing kai. Will ya see I'm not in day there now. Oguna water. It will get far say most of you people at school you started this thing when on secondary school. Ejigoluma uchem where malika our secondary school system gade. I'm a problem. Obuna anye face lo this epidemic, this thing is a thing of concern. Now every parents needing their aware of this thing. How many people na kuzelo had these things today? Nga poluga for oguni ne no wa gwagi yo na alu gi na alu. Onye obuna na agba ogwu obuna eji F welu o man na alalu ụla. O ga deprive gi sleep. And the case the reverse reaction. Kidney onye ahụ nọ na nsogbu. Your brain nọ na nsogbu, your heart nọ na nsogbu because it didn't rest. So many guys say today are they alala for 1 week. If you see mmadụ ọsị gị na oji alụ ọlụ na ya emu ya eji alụ ọlụ. Ị na-alụ ọlụ ị ga-enweta ego abụtị health gị ị ga-ebe nwee. Ọ bụrụ na ị bụ onye na-akpọ ntụ na ị na-akpọ ntụ ị ga-alike ka ị na-apịa nwaanyị ọkụ steady. And the ikpo to kpọkpọkpọkpọ ojili odogwu gị sopịa n'ime. Odogwu gị ga-asụkọ n'ime. Mgbe ahụ gị na nwaanyị anọzieli ma mpịanwu ya ọkụ. Gị na-enwe ike na 3 days before the 4th day o nwee ike nkwụrụ ọtọ once. Ọkwụrụ ọtọ anyị epịa abụbọ ọbakwa n'ime. Ị na-azọ noise. Ọ bụzie na ịbụ onye na-agba okwute nke okwute na ị na-agbazi blọk nku na-akpọ pinch ọ bụkwalụ ọkwa the same thing ị ga na-achọ ibe n'ana ịgbacha anya ịfụ kandụl ka ebe ihe ewelukwu kandụl dị n'ana gbaa ịtazie mkpụrụ ọgwụ nke eji eje klọb ijezie na klọb ị na-amanye enu ịṅụzi ọgwụ ụkwala edo nkụ edola ofu ebe ịma mbi ịṅụzi ọtọ ịdị ha ka akọọlụ ya aka mugu jukoro onwe gị ka ihe cause that reaction to the brain ka ihe ọ na-eme na your brain ka ihe ọ na-eme na your system ka ihe iji daa highness eme ka ihe iji wee like aka ịdọnkụọ ịṅụgo ọgwụ ụkwala ṅụọ onye overdose ịdọnkụzie ka ihe ijizi eme ịbụ nwaanyị ihe iji ereti na big boss bịa be gị with ya na crush
ana cross obodo ofu n'ọnụ na cross ana aka akụkọ nna we nna enweta ndị abe nna we ta come on gbafuo iso mugu amara na any puff up na iteki na damage your system ka mbịa ebe a ka mbịa telu unu ude ka e wee wụrụ na ịdị happy ọmụ nwa ga-apịa gị kosipịa gị lamba mpịacha gị ị ga-enye isi agbaka gị ị na-amachi anwụrụ ị na-enwe justice immediately ị nwere ike ikwu okwute kugo onye enu gbuo onye ịma mbuti ọchọokwu oge gbagbuo gị ịda nwụrụ. Nobody will tell you this. Iwole acid pepper nke a na-amada iwole acid pepper mmadụ na-akpa avụrụ iwole mmadụ na mpata ngada gị iwole eti n'okpuru ọnụ gị iwole mmadụ na-azụ ntị ị na-amanye elu ede high. Gị nwoke woli onye gị na club iwole mmadụ ị na-agbazi egwu people are saying this girl can dance o ị mana nwatakịrị mmadụ na-efe efe. Jugodo onwe gị ka ọgwụ ahụ si alụ ọrụ jugodo onwe gị ihe ọgwụ ahụ na-eme gị. Jugodo onwe gị ka ọgwụ ahụ si wee banwuo na your system ebe ịmadoli amado ebe ịmadoli na-akpa avụrụ tinye n'okpuru ile gị ma ọ nwadị ya n'azụ ntị gị jugodo onwe gị ka o si gbazie your blood system wee na-alụ ọrụ. Unu adị ajụ question. Ana amachi Igbo from machi Igbo ọsị gị tinye ibe iwole okwute ịgbali okwute ya ọnya ịma anya isi enye ọba n'ime obi ọba dị ọdọliche nọ nke ahụ ikufule ekufu onwere ibe ikufu. jee gogulu onye na-ese ibe osise jee gogulu ọlọ nso onye na-ese ibe osise go and google it and come back. Iche na ndị ọcha na-awole unu. You must choose the life that you want to live. Ebe kwene poverty aka na side madro mma ihe ka nje wofu stress. Ebe kwene aka there's no excuse. Or even magistrate ga-agwa gị. Magistrate say there's no excuse to anything in there, man. And no excuse. You can choose the life you want to live. But oga cost to give your friends. I tell them lose Chioma. That girl contact ya Oga cost to get a lot. So many of you are go desperate. The desperate are buying a flight ticket. Ije Dubai. On your channel and you ain't no acquire 5 million. Acquire 10 million. Some of you people are agwo KJ di nunu. All the way from South Africa. Apota gi mepe opa ge wola agwo bag ni ma lo obacha ko puta. Akwo go ugwo. Eke abagi ni ma lo awole eke nwe gi ni mi ikpu. Akwo go ugwo. Aputa. He make everything. He didn't go with nkete high. Just every dokoleni ashige gba. He say okay, but nyegodu mi ya ka mgba ka ndị it was ka owolo ye because he will deal with your conscience. How desperate are you? Can you desperate ede? You know, still under this disguise of intoxication, disguise of finance. Obuzigino. Most of you people actually get this sober for one day. Ines na pu immediately na amachi ozo ineso ozo ineti ozo n'imi ina agba nke ina agba. Some of you people ịgba kacha go vein niile dị gị n'aka enwezi ebi ina aza achọta vein ekuzi aka ina aza enweta vein ịgbagide go vein gba ma nke dị gị n'onu ịgbago vein niile dị n'ọkpa gị. Most of afia ahụ ị na-agba eji ọgwụ oke were. The level unji we form why abai ji we do sir when abana this life or the alarming. Or the alarming. We have to tell ourselves the truth. Kedu this society actually today? South Africa have a problem of this pandemic and the dissenting are gonna buy. Obulo ni ifuli ye ni igeliye. Obulo ni ifuli ye mother signal recreational. No nke a bụ recreational. Onye na-esezi loud na aka onye na-esi Igbo ọnụ.
onye na-esi Igbo na-akọ onye na-ese siga ọnụ na onye a na-ese siga si ebe a pụọ onye na-ese siga si gị mmakwa esenwu siga ahụ jilini nke a kalịa m nke ọzọ si na mba na mmanya ka m na-alapụrụ m mmanya ọkụ nke ọzọ bịa nwa jos lapụrụ m mma aṅụlọ nnọọ mmanya nnọọ biko a na-akọ eli ala ka anaghị ịma ndị soba because ịma na ịdị soba ifesi a reality of life ịdị soba icheta ego one nwe na akaụntụ ịdị soba ịma na woman being na-enwe sympathy ịdị soba ife ụwa from a natural perspective ịdị soba ịlala ụlọ agụọ ya ilie nni ịdị soba inwe human sympathy inwe human feeling conscience ga-aka dị obele but ị na-agba ọsọ your inability to meet up ị na-agba ọsọ under the disguise of highness ijezili obodo oyibo nwezi onye nọ inwego freedom ịnọzi n'obodo oyibo mgbe ọbụla ịdị high iti egwu a na-akpọ egwu ọbụla pụta na ịgba anya na TikTok ịpali Igbo n'aka ịpali mmanya n'aka ịdịbe sober for one day that girl a na-anwụlọ gị. Most of you people a na-akpọ ụmụ nwaanyị, some of you people I don't know what you choose in a man. I may respect women guys, you know, I don't want this person. I told them onye na CEO say. I told them somebody na the high. I told them onye na didn't intoxicated. Reason. Onye the high didn't intoxicated mwike woluboto piagi piabuogi one day. Ojila anya. And they make it a that day under that influence. Let's okay, well, let's sentence. Bia dispute to omu no obuna na agba ife obuna na agba. Bagote ki dispute to omu. Onweli ihe na agba today ma agba la kali again one of dia. Omu bish. Mana nenezi ni ka nwoke de. Nyegi program ị ga-eme ichehelie iwoyalia ebulu fine boy today. Yes. Oh sir. And the modern seek for power, self-dominating power, hunger for life, lifestyle eman obulo part of you. You want to do this thing. Emeka Nehemiah, all my friends are ballers. All my friends are ballers. Now guy, you know go tell me anything. All my friends, come on, Jane Olano is baller bukwegi. Olana na you didn't learn on a hospital bed no come. How many of your friends yes ogi we faint? Mugu. Eti gine kumo machine ne kuzume or machine na support your lungs. You know zikoma for 1 month. And my friends gigi yes ogi dine lidia mugu. I can't leave my friend. I can't do without my friends. Imana the only thing they make attract that your friends will be fella one apale. Mbobu ni ipa bonka na ipa ikombo. One ne balem lighter. Ana bale gi lighter mbobu na. One ne balem oku na lighter agugo. Edozi lighter, ene edozi light. Na what the light also. Na but this boy go with the even. Na afia agugo na we ke nemezi. So if you will in common as friends, we na ndu na ni yangu nebi. Fun. Apata wanya, apata ofu wanya, onye obuna alaka onu, na ilacha onye ala, all these things investigation. Oge gezu is either na ikwete n'ụwa, ma na ikwetelie n'ọnwụ, or na ikwetelie n'ime nga. And a lot of men they intoxicated, but ima mafia is bonga, fanolu ni menga anya fa wo, anya gige wo. Ibu again Sunday like bad boys. Obo kwa former bad boy, enwe former bad boy. Enwe former money like present bad boy. Ige benwe. Ke motivation ke dokwu ị ga-anụ from onye a ga-make gị ga-influence gị. So many of these people cannot influence you positively. Ikwu okwu akwụọ gị ibe n'enu ya.
in on a trauma bond with onye nwere future maka na ọ na-agba Benz maka na o nwere ụlọ maka na ọ na-alalụ na hotel and I say baby please I want to come and see you. What do you learn? Kedu onye bụ your role model? You are going to your boyfriend say na every cigarette you na say is a danger to your lungs. Atolo mo lose gi. Every cigarette in a with danger to your heart. I told them how many of you can stand to say it? Some of you people, instead of getting one cuckoo, because in the love with this guy, he basically will the cigar negi, he basically will the coding negi, he basically will the angulu negi, he be will colos negi. Shiki baby coachali and he love me. More polia, shiki me chai on or way on each and normally your name. Mugu. Yeah, the generation I breed. From 20 years, from 14 years to 30 years, is now in a critical position. I'm on a critical position. Almost all of you know this app. All the one app are the one Ilu a 4 months by Yana Lydia. And I can bet you 70 to 80% of them they intoxicated. Ija wajeli under the disguise of highness buna. Icholo can your conscience wagi yani ine normal. Ina run for highness. Ina abapu highness. Iwe reason ija abapu highness. Mugu. 1,000 if a girl on app na say 1,000 o woli we ketie n'ilu ụmụazụ emoko na enwe dignity in labor that na esi na eman lu na Nigeria ka ịbịala obodo Igbo na alụ mfichu na anwụ esi na eman lu ka ịbịala obodo Igbo na efichu na with a big girl ewo jikodo onwe who is deceiving who. Hello fine girl, how are you? I bag 100,000. Maybe 100,000. Or somebody can go to the phone. A girl can't ball. Call me hook up or Biasie. I see the guy sits in a ego win and or blossom. I did turn it in the girl. I met somebody very school in Nimuno, Okona East. The guy was the girl, and now you can't mute your simple high school. Monam no game here. Thank you for the gift. Now double tap because I'm more one very very important. Obu ni dey follow me on my YouTube. Ni ga subscribe la. Go and subscribe. Video now full video I got done on my YouTube. First thing this night after this live. Iye me video ndi put diabo. Ebia follow ndi bunu. E follow your brothers. Follow your wife. Follow your boyfriend. You know na watch my video. Iye ni nense na alum nse na aka mo ni me cancel ya. Ka alabagi. Tattoo madro fancy because all of them say me anime. It's a reminder. The journey I know now with transformational journey. Upon a no in a transit, you got not that place, you know, you get one problem. My life is a testimony. I chom ki made mistake. And when them no afgo money now my boss now. First time I'm full of mother on our balina. First time I'm full of mother memo kujie yam blow up an abo. With the TB. Opo kwalo kwapto bala. Osim bish. Na bish mobile yours. I'm manupanente. It do not stop on the end stubborn. When a stubbornness get on one in a good way. It deceives na this life. It on all your stubbornness. Self-destruction is the highest thing that can kill you. Madam Ambugi, but again, one gauge the worst that the worst that can do to you. Only you open up external thing in 18 hours for investigation all your cells, all your system. Obigi actually all the vital organs in the gina actually those things. Your brain cells actually you could know why you take a puff immediately. Your brain are react immediately.
Maybe rehabilitation school bia ebi ozugbo mma agwa gị just some milk ị ga na aṅụ mụ na ga anọlụ n'akala ụka ị ga-enwele onwe gị mana elela absọ inwe problem. Jụọ onwe gị why ịlapụta dat na ịnachi back. Ị cut or something, ị cut to everything. Ị ga-lose your friends. Ị ga-lose a lot of people for you to succeed in this life. Chioma with your best friend as gay nwa bụ aṅụle. Ị ga-lose Chioma for you to succeed. Ị nọ na transit. Wo onwe gị na ị nọ na transit. Today is your day. You can choose to have a turnaround. As a guy man without anwụla na amachi, without aka anwụ na ama, without that na agba, without bonka anwụ, you can still be who you are. Oh, mgbe nne na ma adịrọ funny. Oh, mgbe nne na ma yala art na ma ba Mana some of you na dey from na ị ga-efili na me ejego gbawacha mana na enu m ebe na anya m na pure. Mgbe nna agbawa mgbawacha na ka anya m na adị. Ọnụ m efu na achavu black fool mana efu na ọcha lewago na. Oh Chukwu. You must have a turnaround. You must have a turnaround. As a boy, able in your 20s. Jugodo nwoke kedo onye ahụ. Mmadụ gasị mba na me ya adịrọ m addicted ejilo m ego m egote. Ejilo because ike nwere ego inwe ego ị ga na amụ ya ma na adọba n'ụlọ. Enyekwana excuse for the devil. Enyekwana excuse for anything but addiction. Inye addiction excuse ogbuo gị. First time ị bidoro ihe ahụ ị na-eme ị nọ in control. Oye bidolu ntụọfụ first 1 month 2 months ị nọ in control. Ị ga na-apụta ilo ịpịtacha ilo ịpịachacha. Oye na-akpọ ntụ ị ga na-apịacha 6 months n'elu ọkpọ baba gị n'ime ụlọ ị nọbazie n'ime ụlọ small. Ọ na-elu 1 year ọchịbata gị ọbago ijila ego ịkpọ dila si ya jidegodu laptọpụ emeche ka nye ya ego. Ọ na-eweta aka 1 year 6 months. Iman na asazi alụ ka isi asa alụ ibuluzie asa gị nọzie n'ime ụlọ. Some of you people asa wiye na-eje wetezi ego na-enye gị because all of oge di gị wu jonki nwoke gị wu jonki ịmala ihe ị ga-eme. Onye na-akpọ ntụ achọrọ noise, onye kwụ aka n'ọnụ ụzọ obi a na-ama gị obi a na-amapụ gị kpum. And they like ka ịpịa ọkụ onye na-akpọ ntụ like ka ọ pịa ọkụ mana odogwu kwụlụkwa n'ụtọ odogwu ahịa na-akwụ ụtọ. The worst thing ga-egbu a man, ga-egbu a woman, that thing iji aka gị wee panye onwe gị. Self-destruction. I believe na ewu guy man, na onye anara aṅụ iwe ọṅụṅụ awụlọ guy na ọmụgụ. Ka m gwazie gị eziokwu, there was a time ndị like you. Gị nwa ọmụgụ, gị nwa na-eteke ihe eteke. If onye ọbụla anala eteke ibe, highest guy man bụ onye anala eteke anything. Go and subscribe to my YouTube now. I had 170 people now. Because I want 100 people now. Obuni ne follow me for the truth. Yen neku. Obuni ne follow me for the yen na pia raw. Obuni ne follow me for raw, uncensored. Lap this page now. Just go and subscribe na my YouTube, Bishop Israel TV. I atom kaide 100 people from here now. Gas subscribe, boy. Go and subscribe. It's free. Share my video with somebody. As is near Bishop Israel TV can do also. Let me write it again, my people. Inwe one na struggle with addiction. Inwe a junior brother na struggle with addiction. Inwe one nwoke your senior brother na struggle with addiction. The enemy ye can wear your game. Epin Gomia, Bishop Israel TV, and all the new come. Gas subscribe, open a subscribe, or come and write it here and a subscribe go. Ibu a girl, but here ni negini and make ye na the high. Ne baba kwa bagela from today. Because open a subscribe go, I want to see it on the comment section. On your energy name with $1 million na go.
Ibu again, ihe niile gba grand o yiki nwoke niile na-edate bụ ndị na-acha anya, ndị na-agba ọgwụ, ndị na-agba onye na-agba ma mkpụrụ mmiri, onye na-agba nke onye na-agba kolos, nne gbaba ka ọkpa gị la. Ị nọ na self destruction. Ị ga-egbu onwe gị. Ọkụ ahụ ọ na-apịa gị mgbe ahụ ọ dị high. Onye ji anya ọkpọrọ ga-ama nje anya ọkpọrọ nwere energy na-etire n'onwe ya, ọ ga-apịa ngwa ọkụ ahụ times 10. Thank you for everybody now subscribe. I'm many people now subscribe. Thank you guys. Thank you. I love the encouragement. Okoma abiago na this way ke confirm. Nge meche gunu maka justice system. Gunu every case obuna, gunu sentence in every case obuna. Nge use all the necessary equipment God name, which is the wisdom. Come my pass here to you people. Yeah, school of thought, the school of life. How you need na the everything about life. I'm a gwagi akos wede. Mmadụ nwike wote mkpụrụ ọgwụ sigi tinye no nenenye ị ga-afụ. Onwe ihe eselie, onwe nke a ga-ese aka mmadụ etinye n'ọnụ. Onwe nke ị ga-apụ ọka ije nyụ amili etili gị na mmanya ịbata n'ime klọb ya na-amanye enu. Ịdị ha mmadụ ewulu aka wulu mbọ gbalie nye tagbu ili gị n'ime mmanya emanyiwe enu. Agbali eli gị ọgwụ blue tili gị enwụọ. I got the end of this, and my gamu, how much I got, you got forget Nije club yesterday. Oh, yeah, na on erase brain mother, on erase memory mother. Yala, my mother, a makwag, Madoga seed pepper na bavo. Yala, my mother, Madogiana Azunti, can never go to Yalen to get. Oh, baby, your earrings is going out, or Madogie, it go high. You have a boo. Emmanuel Mother Arase again, Mala, he won everything on phone. Before Mali Amway Akanike, and where the was he chain of phone. May you open your Gmail on your own, eminent under investigation, or you make a guy. There's no shortcut to life. Oka money one in 20,000 na account. If face the reality. Oka money in a lay bush ni maria than ni name any belongo. Iwe will log when a wongi. Adi kema. A was a milli can you could 10 million more. Because can they subscribe go Bishop Israel TV? Can you tell milli can jelly can be one. Na double tap on Cambia. Orbish. Thank you so much. It was in 4 liters every blessed day as a man, as a girl. It was in 4 liters every day. Everybody subscribe. Oh, thank you so much. I'm making everybody. I'm having to subscribe because I'm a subscriber. Any 100 people. I had 150 here. Any 100 people. And the gente, obuni onwe yi na take abịala m ebe mkpegi ikpe lapụcha na mpia mugu. Ihe ndị pia mugu statement ko ogbe na abụ na gị nwa na-acha anya believe na onye anala acha anya umugu. Mba, in that context, onye na-acha anya umugu. Oye nkwu. Na-aṅụ mmiri steady. Ebute gị salad, say hey salad nni ndị ọcha. Onye gwa gị na salad bụ nni ndị ọcha. Nata fruit. Awule enye giko ije golu kokumbi wolie. Zikweni ni ike. Awule ebu kokumbi wolie mebi iwe ọzọ. Wolu kokumba ata. Awu no nala agaga aga n'ọnụ. Gote mmanụ anwụ ya ọ na kokumba ka iwolie taa na ọ dị gị mma n'alụ. Watermelon dị okay. Jee na YouTube m ka subscribe wo. Omo nwa achọftago m na Chukwu si m nọọsụ ọsọ m nwa the only person na-ekwu eziokwu na social media.
Every other person had the ekwezoku. Achọftago m na God gwa m sọsọ m na-ekwu eziokwu na social media. Ọgwụkwa na onye ọzọ anaghị ekwu eziokwu, sọ m na-ekwu rọ. 2013, 2014, ị nọ n'ilo anọ m n'ime. Why can't you hear me now? (2013) ịdị free mana anọ m n'ime. 2014 anọ m n'ime mana ịdị free. I learned the hard way. Bishop Israel TV. Or the Nilu my page. Bishop Israel TV. I encourage you. No anything in your system. You can have a turnaround today. I don't need to rub it go. I need to rob you. The military go. I'm doing it for you. You don't pay me to come here. Somebody has me near the platform. Go where change your name. And when the platform get you, and you're going to get the platform. And you're going to get the platform. This is the platform. For me to use my life as an example to you is the highest thing in need. People like you was in the street with me. It lose go me a lot of friends for me to be saying this thing. You have to lose something to gain something. Tattoo madro fancy today. It's a Malaysia tattoo the fancy. Somebody will na Nigeria from China. Or some why in the tattoo nchia. I laugh. You will not understand. But our nature, it take here. What does it take for you to turn around? It's not something obulo a child's play. Bishop Israel TV, yes, this guy Ebube Detelia. Onye na find it difficult. Epi ni me Ebube na comment Ebube. Bishop Israel TV. Iye juelu mkpulu mmiri we ogwa na akpọ F. Ọ ga-eme gị mụrụ anya. Kedu the awareness I na create in our school systems? Kedu the awareness our government na create? Kedu I game for the little children? Ụmụazị na-etoto experimental stages where everyone being na pass from adolescent to adult age. Onye ọbụla chi test something dey high. Onye ọbụla na watch gangster movie. Onye ọbụla na enene something, thank you for the gift. Onye ọbụla chi belong na somewhere. Onye ọbụla kedu our own effort I make. Your voice can change a life. Ask him, God, if my voice can change a life, I'm very, very fine. Guys, unu fu message nne nweta na mmeche life. Unu fu people na abia edelu mi ye na agwa mi ye this message na eme na ndo ha. You will see my motivation is increasing every day. My motivation may increase day by day because of the testimonies of people. Now be a daily me and ask him, yes. True is happening. Bishop Israel TV. Ide Bishop, Ide Israel, Ide TV na akukuya. Any near space. Bishop Israel TV na akukuya. People na pass real time. And when enwe addict uchi edia, onwe junkie, enwe somebody they addicted, man uchi edia on a bakwa, or put another addiction. Only did this message. Thank you, Ebube Chukwuzo. Enwe somebody oman dealing without cigarettes. Enwe when necessary got 2 packets every blessed day.
Mana ngwa gị my redemption, ngwa gị ibe God mee na nke m ịgbaka. You have to understand. Copy and ede now. People na thank you everybody na type here. Bishop Israel TV. Go and subscribe. In one time you watch my videos. Last you watch video na the 2 hours video, 3 hours video. In our watch each page, each place, bolamba kana appear, each thing undiluted. And we been na undiluted. Yes. Okay, we'll take the link now. Etilim the link in my bio. All in my bio. But itinye ogi go to gidezie ogasizigi. Just follow anywhere. If follow it tap or that anywhere. Undiluted. Ilu akwụkwọ m ijekwe n'ilu akwụkwọ m Bishop Israel TV na page na acha blue. Imo ebe na-ekwu blue na white. Achọrọ m mkpa abịa na page nke maka Zuba ijekwa ebe ahụ ị ga-enwetakwu ya dia. Formerly Bishop Money, I'm a million change Bishop Money to Bishop Israel TV because page blue na white mo all year can na zadia. Nchozie kan tizie Bishop Money dia. Ndị nke ahụ ekwele nwezeli Bishop Israel TV tizie ebe niile. God ji anyị alụ ọlụ. My brother, here be movement kind on here. Here for now, 1 month from now, you will not believe what you are seeing now because onwe by naga, we are going to save souls. Mbata na Nigeria, ị ga-afụ ebe na-aga na ọbụla ebe normal people na-aga. Ị ga-afụ ihe nga na-post na my page. Ị ga-afụ the people nga na-eje na-meet. No, we have to do a work in this life. Ị ga-enwe ihe ị ga-eme. Ị ga-enwe legacy. Ị ga-enwe ọrụ ị ga-alụ. I need the awareness to our school systems. Ụmụazị primary school kwesịrị mma ihe dị iche na ọgwụ ọbụla na ihe ọ na-eme na alụ mmadụ. Ụmụ nwaanyị need ịmụ ya na school ha. Inwe dọta makwala amale na the half of the day gị na ụmụazị ga nọrọ. Half of the day school bụ iwe nwe ụmụazị gị. Outside the friends bụ ihe nwe ụmụazị gị. So no matter how careful you are as a parent, you can still lose those children if the necessary things are not done. When the people are worrying, what are we going to eat? We are worrying. What are we going to eat and what is going to kill us? Kedi ye ga ebu anyị na ọbụ na ya amalo. Our eyes wumbulu mmili. Our eyes wumbulu mmili na-ekwu okwu ya ade sense. Ọ bụrụ na ị na-agba ihe a nke a na-adị ka ọ na-adị ka glass. Ọ bụrụ na ị na-agba ya bido kịta wofu aka enwe n'ofe. Ịma nweta onwe gị ị ga-agbasa ya ọkidini. Ị ga-agbasa ya ọkidini. Yes. Because every human being deserves 8 hours sleep minimum every day. Anytime ị na-edina ya onwe gị, ị na-anwụ ọnwụ ka ị na-anwụ. Ị can see onwe gị n'ime gị ya for long time why ị ka ji wee dị ndụ egosi gị ime alụ gị. If you don't turn around today, egosi gị ime alụ gị ala ga-agba gị. I bele akwa ebe m akwa mgbe nsi South Africa nata fu ọgwụ dị na banyị ala agba m ngwa onye m na ya nọ si ya na 6 years from now the repercussion will start. Omele 6 years mkpamkpa wee pawa. Ọgwụ epidemic, a frenzy, a trend, on a trend, all the social media. People now got through it because a kind of an influence. On a gakono, ọgwụ a na-akpa akpọ, ọgwụ a na-agba agba, ọgwụ ọbụla na-eme gị intoxicated na-agakọ with mmanya na-anwụ anwụ. Ọ na-agakọ with nla nwaanyị, ọ na-agakọ with mgba akwụna, ihe niile a na-agakọ ọnụ, ọ na-agakọ with mgba egwu. Ọ na-agaka with him feeling na ibu gangster na ibu nke a na ibu nke onwe ya ebo. Because you are come to this life, you need impact na this life. Thank you for sharing. Ịmụ ọnwa nwaanyị today, he is scared. Ke difference nwa ga-emeke na ọpụ echi. Because enwe social media today. Ịmụ nwa nwoke today, he is scared. Ke difference ọ ga-emeke na ọpụ.
sometimes ọ bụ the difference ọ bụrụ ihe ọ na-watch na TV ọ na-afụ Tupac ọ na-enene star movie ọ na-afụ ebe a na-amachi ihe ọ chọọ ka ọ machi ihe juzie m ihe onye segidere anwụrụ segide anwụrụ a na-azị aha ya o wezieli pinch na-agbalị na-eti izi n'enu ya otizie from the ogotezie colos from there ewetezie ya na-akpọzi ewetezie loud like I see you from Canada akpọ ya abakana o sound o sexy na ntị ị na-promote jugoro onwe gị let the rest do it. Let me be a spectator. Bule spectator ka iwu mkpamkpa ya akpa m. Always stand aside. Yes. Not outside. Not outside of the controversy. Ka ị na-watch ihe na-eme nke gbaka. Don't be among the population. Every time you be among the crowd. Babe, ka ebe no puta na ka ipo mgbe obuna e dey available. Na guy ka ebe no na anya ife niile na eme ebe atinye alu na. Isi abiko na nna abia manye n'onu bed we. Eji mmanya alata gị, eji anwụla alata gị, eji kana alata gị. Eji loud alata gị asị nwanyị ebu, eji enjoyment. Ade for kwa ọgwọ hotel room ife niile emewe. Akpọ dila na phone o wote ife. Ibulu nwanyị na ọ na-akụkụ ị na-apị phone. Emecha ofu ya akpọkpọ gị na toilet mwa ga amụ meli gị transfer 50,000. Epute echi sim na ị na-achọ. It is only when you realize your time now is now. Good girl can go bad if you don't cut your coat according to your size. Obuna edelo osa. Inwe ike obuna ibu good girl since nneke gị. Ito no bad ị ga-aka Jezebel wed bad. Good guy can turn bad. A good guy na piano n'ime church ka ọ na-eje mpia na mmụ ya love ya trust ya family trust ya ọ ga-aba dị nke gbaka anya nwa ya pia n'ishi. Bring out yourself from the crowd. Be iche, dizie iche. Jụọ onwe gị ka ihe nlele na Bishmoney page ka ihe m lele na page this guy. Onye abu onye gwa gị na enwe turn around and na enwe every stage of your life enwe ihe ga drop ka iwe pick your own self. Imanji baggages we na aga n'ụwa mgbe ọbụla ị dị high mgbe ọbụla ị na-achị ọchị intosi ịchị ọchị onye dị high n'akụkụ m amaala m. Somebody na-ese bụ ihe osise ise anything n'akụkụ m na-nye ya ọsọ ịma mbịa be m sa anwụrụ. I'm sorry to tell you that. Ade anwụ mmanya be m. I'm sorry to tell you that. Na-eme ibe ịbịa mmadụ enye mmiri na juice ka m ga-enye gị na mkpụrụ osisi ka m ga-enye gị aka awụọ. That means a lot of people ama mbịa o save goolu m ego. Thank you very much. Ka m kọọrọ onwe m aka. Mmebi ibe ịbịa a ga-enye gị mmiri bottle water, a ga-enye gị juice, a ga-eserve gị mkpụrụ osisi, a ga-enye gị nni. That means no save goolu m ego. That means na many people ama mbịa. That means enwere onye ya like ịbịa because enwere onye ya na-ese anwụrụ na-aṅụ mmanya, enwere alcohol dị be m, enwezi ndị na-abịa esave go m ego. Thank you so much for not coming. Mmadụ 10 bịala m iwe adị m happy. Ị ka na-eme iwe crowd ịmala iwe. Ị ka na-eme iwe ka ndị mmadụ bịala iwe. Crowd bịala iwe. You still have that mentality. Mgbochi mma apịawa nke ahụ. Mgbochi mma ekwu maka burial ọsọ ya ata ya. Mgbochi mma ekwu maka why people ji emelu mmadụ iwe maka iwe ọ na-eme expect ala ya agba unu that day. Think outside the box ka ị nwere onwe gị n'ụwa na ụwa enwere pressure. Enwere pressure dị n'ụwa. Ọnụ nwatile onwe na pressure. Ichi ime iwe ka Mike si eme iwe. Ichi ime iwe ka ndị be Chukwudịba si eme iwe. Think outside the box. Ị ga-emeche food na no alone. But ị ga-enwe somebody love gị genuine. And ị ga-enwe people love gị genuine pure because of who you are. Can I divert here from the general perspective? Can we our own reasoning, the contrary to this mass production? Can we something different from this counterfeit and from the beginning of creation? Can I DJ?
chọm mkpinye ebi ko wee kpi ebi ebe mmadụ nwụrụ ka ebi na-akpili ebi onye nwụrụ anwụ ama na apụtala ebi ka ebe a na-egbuli ebi na mmadụ nwụrụ ụbọchị mmegwu nke ahụ ọsọ ya ata ebe Bish, practice what you preach. It's an Indian man it's a people are against go and follow my YouTube, go and follow my YouTube. Kun waka ke waka and with videos in den drop go there. Bishop Israel TV. Yes, man God in your wisdom to share. Who is wisdom? Wisdom to kunye ndi nele ana ona ataka ona elizimu nni na alu ona atakata mnishi ona awamishi too much wisdom. Na aga n'ụzọ wisdom God nye m all the too much mpebezi ekpele God wee sị m bido TikTok mu bidozie TikTok to help our people. Mmanye ịpa n'aka emele gị anything as a big boy ị na-etipe your liver. Onye anala aṅụ mmanya ka gị dị healthy, onye anala esi igbo ka gị dị healthy, onye anala ese siga ka gị dị healthy. Put me anywhere. Even in anime, pali mmanya na aki we say photo ta mugu ke wo. I want to drop on that life today. Any day agwa gi signal liver ga tali go over for you. Any day agwa gi na liver na kidney ga na zi all over for you. Highest 1 or 2 people are been akuku bed gi. Akwecha gi even alo, kwecha gi even alo. Ashichi to olu ga ego na group. Atolu ga ego na group. Aka ga aza isi ga aza anya ga aza bi fe nwale apia. Ashi no okubugo no ngo. In one man move on. And what onye nwunu a stop time no wa si no nya ngo. Asika e just highest a make public holiday for that person. Did that day make a public holiday people na lot of people na nguma people na say anything. You can never stop the world. The world is a moving train. Emal how special you are. Emal ki ichi we this special. E pacha pi yo bana na eshi gi no no aba na alo ge. Two things na aba gi na alo. It's either need a tea poison now looking or need a tea for get save your life. Even the boogie kid me paparazzi when I suffocate in the mother. Hi God, mother, they can only mother with mentality. Now way, enough feel something. Nah, that girl, Bob Nina men Mugu. Almost 14 years, 14 years, almost up na nilu akwụkwọ mgbasa na blue app mgbasa almost ana akwu na ha na agbakana na ha na eme nka na ha na eme nka. I look at them and say this is what the society is breeding. Na society na breed. Onwe gwala almost the implication of ihe na eme. Onwe gwa ha the poison na release na their brain cells. Onwe gwa ihe ha their arteries, their heart na eme. Heart palpitation ihe na-eme na enwe mgbe ị ga-enwe inwebe depression. At a time enwe mgbe na bifi la luzie ụla isikwo ka itake something itake isikwo the thing emanlalu nzukwu ụla. That time God na asị gị my son is over for you, stop it. Some of you enwego sign, some of you are not going to collapse so agba gị mmili a revive boy nweta onwe gị. Iji mmanya eme competition. Ifu mmanya ifula na Hennessy. Ifu mmanya ọbụna wu nnekwu bottle ị na-azọ mmanya. Kidney ga na-ebe, liver ga na-ebe. Nwanna awu izine n'ihe a na-alụ m na ị na-egbu m egbu. You don't love yourself. Omo the first person game occasion. No alcohol, no igbo. Enwe onye ga-abịa na ndị mmadụ ama mbịa. Mmadụ 10 na-abịa. Akwa aka ntinye na TikTok highest ata ezigbo fruit. Onye ọbụla tebụl onye ọbụla ga-apa watermelon. Ịbịa alimi ibe tebụl gị watermelon ga-adị ya, banana ga-adị ya, apple ga-adị ya, grape ga-adị n'enu tebụl gị, mmiri ga-adị n'enu tebụl gị, chicken na rice na turkey ga-adị n'enu tebụl gị. Alcohol ama ndị a. Igbo anwa ndị a ịma nse kpakam. Etu na-eme ego jide ego ahụ iche etu nje tuo ndị bunu. Eje na-eme envelope wele ego ahụ je nye mmunu, je nye mpunu. How many people you ekwu jide ego yi.
Yes. Omo wakulie. Jide gamu yetum. Jide wine ahụ, jide bundle ahụ, jide ibe niile ahụ, jide mmanya ahụ ya apụta, jide ebi ahụ akpị na mebi. Ka nnukwu na mmadụ bi mebi. Ka ebi na akpị mebi. Ala agba unu. Juzie m onye ga-eme m influence ebe nwe this mindset. Ana m enye gị ibe ka iwe enye m echi, enye na m echi. Makwa akpị ya ebi akpị na m. In fact, mmeri ibe abịa na don't worry na onwe ndị ya abịa amemezi ka ndị ọcha. Ndị ọcha bi ọchị, I just want 15 people, 20 people. Akawaka, oh, yes. Kedu ihe na-egbu our people today? Our people today na-eme ihe maka people. Ị na-eme ihe maka ndị mmadụ. Ifo na message ya apịaba m ya number decrease ye. Enwe ndị chọ nnu nke a raw out of the box. Ọmụnwa ubish money, ọmụnwa na-ekwu ya. Number decrease go immediately from 160 to 100 immediately. Mpia lamba ka na apia ozugbo onye ọbụla agbawuo. Onye ọbụla agbawuo. Ka ekwu onye nke si iwe n'ọkwa apple ka ọ ya serve na omebe iwe. Ka ekwu onye nke na-ekwu iwe n'ọkwa watermelon ka ọ ya serve. Hey, ahụ na okwu ti nke. Ka ekwu onye dị iwe. Ka onye dị iwe kwa ọchị na apple na watermelon na mmiri na juice. Na amanwụ mmanya amansekwu Igbo. Hey! No na kwa akpị mmadụ ebi mmadụ akpị ni ọ na-akwa enye mmadụ enyekwu ya ga-enyekwe na mo. Yes. You're not under any person pressing button B. Onwe onye ji button again. Onwe onye ga-akpọpụta nwugi. Nna nwanne na ihe adị ebe ise mba na live mmanya nwa abịago na kpọgodu maka mmanya ka nza call onye somebody na-akpọ m na wait ka nza call. Hello. Bish mmanya abịago bish ka ebe nọzi. Na mmanya na nwụvalụ na nwuchite elu m. Ma anwụrụ didi a na anwụọlụ nwuchite elu m anwụrụ onwe machie nwuchite elu m. Nwuchite. Ala agba afa. Ịmali ibe ahụ ihe enye m nye onwe nye ndị bụ unu. Ịmali ego ahụ ihe enye m je nye ndị ahụ. You have to be free with your mindset for you to succeed in this life. You have to be free from every type of captivity. Something can hold you down. If you are not free from the norms and the system, you get a problem. And on a community of friends, even in Ejikolu, you will make a community of friends because of yaga share. Una love long, but we be together. We transaction. Everything is all about transaction. Keep transaction out of it. Keep real love. We keep on deceiving ourselves, and many people are just losing their life today because you have to be free. You have to be few in this life. 2 is a company, 3 is crowd. If you don't know it today. Even when one best friend can win over. It doesn't make me not to have a community of people that I can share love with, but people that have the mindset to think alike like you. Best of the same feather flock together. Show me your friend, I will show you who you are. I will tell you who you are. If you don't excommunicate yourself from the general population, you do not unique. You make yourself a unique, a wonderfully made, a unique creation. When you make yourself, you can never add any value to humanity. If you cannot even help him, because the blind cannot lead the blind. It's only when you are free. You got to be free from intoxication. You got to be free from pressure of the world. You got to be free from materialistic mindset. You got to be free from every tenable trend. You got to be free from every circle of influence. Yes, I don't meet up now, but I want to belong. I want to belong. I'm a choke. I'm can belong or can belong. In our speed, ki we belong. Okay, we fata gini belong.
topic in make every aspect of your life. Even in something that's not okay now. It might be too late for you. You have to have a turnaround today. But everything God concern in your life, but the day he got go and the truth, the day he got dissolve this word within you is the day he got go and the truth. I'm listening to Bish Money. That is why I post a video on YouTube. You can watch it and watch it and watch it again. That need me paparazzi. And when paparazzi, the opposite is the answer. The opposite is the result. What is asking? Go be life. Go be. You do like if you're going to be alive. You got fear no highness. Go be in alive. Me pay my fridge now. Enough fruit. Enough you got. Enough apple. I was once like you, my brother. I was once like you, my sister. Infinity of highness. I want. I was in wine. I would tell Pulumili. I would tell Pulumili. I walk on and to walk on and a busu. And the money was there. In FF, you put more than akaga shock. You got more than you make more than akaga shock. You come to a stage that need graduate go. Need go everything. Now help your brothers non a gota. And a lot of people are who have to stop addiction. I will help you to stop your addiction. First of all, you have to put everything in it and look as a poison. I will do experiment with you. Je kipola janilo, je pola janilo, kewe anime fele, wolunga zikikulia kiti enono. O yi na eti na lo yodika. Je poto okute, gravel chippings, je pote chippings outside, ki wolie yabu inono. Or you need to take all you care until you save yourself. You save yourself. It view you reduce now. And well, to win much is given, much is expected. We don't come here for views. More people are joining this train than you can think. More people are joining this movement than you can think. You can think of. A lot of people need the hard truth. Oh, you come and put your mommy accept in the public. You know, now. In a way, your sober reflection. In a way, your moment. And then I reflect on these things. Because these are the truth of life. Truth about life, you can never hide from it. Your life can never excel on intoxication and highness. Shiko. In fact, anything in it was in times 200 times. When I desire about the health repercussion. Because of that health you depreciate. That thing gave me your health because of the line on email. It's not about nobody. I want to hear mother go, nah, fuck the world, man. I don't care. I don't give a damn. Yes, you know, so different. But ima alugini nelelule. Ima alugini nelelule. Ima alugini nelelule. Cancer of the lungs. Kedonya gagwea. Cancer of the lungs. Kedonya gagwea. Cancer of the mouth. Kedonya gagwea. Cancer of the trachea, kedoya Ofiye, afomo muko. Ofiye, afomo one, just one organism. Ofiye take na loge. One mistake will take you down the road. One mistake, it takes only one mistake. But ni chetele anything unku today. Just remember Nansegi, self-inflicted. That which is self-inflicted is the most disgraceful thing that can happen to you. Self-infliction. Ego gi wiye woteli gonge. Ego gi wiye woteli gi hineli. Ibia wote ego inazi ego bele obele. Ine gozi akpe dobe no. Self-inflicted. Because it do say idi anyuku. And in a mezi paparazzi. Everything na di begi. Guy na abia and a host party every day. Self-inflicted.
On that sick bed, nobody will be with you. Jake go history of the man, people on a sick bed when if men are not you am in bed, 18 bag in 18 bag, I connect your bag on you amele. Ishabali. My chairman then no nilu joint any in a poor or some beach or some my onye ball on a street or some nawoka na or some nanny onye obunasi watch also. No kwa some na bia afia nsi onye na kedi yenge meluke or some na ni go te mas ko elinwia mazi elinwia onu nwoke akupigo leaves nwoke ni na agbawago asom mili putazie mu fiche chiwe na ke na emezin asom na ocho ko nwo no cholo ka ndi abia na esi efuta ebe ono omele 1 week nwoke etipie ijiji bebe nwoke na alu odinezi ana ijiji ya na azma abia nwu self-inflicted alugi lele we can melt one day. Self-inflicted. Ewayi ga sa brain gi medulla yakọ with celeberum. Iyaka o factory to mbugi ko gini. Iyaka ma celeberum ma blankata ma iye ni na melt o ye gbala. Iga agbagidi for buy one side ga paralyze ya in one stroke. Self-inflicted. My message today. Biko, first of all, open in and you can subscribe on my YouTube. You are not helping me. Asumo Ibo. Today, young aso. What is very similar to Lutudi? Bishop Israel TV. Bishop Israel TV. Ebube Chukwu. Ebube Chukwu. Anagwan Ebube Chukwu ụzọ. Nwanne ke ije. Bishop. Keneme. Bishop, welcome. Keneme, my brother. Akwaye no mpa. Good evening, sir. Daalụ. Onwe mgbe idelive na ihe na-ekwu eziokwu kwụ ọtọ nne. Ịmana onye na-enwe experience agha aghọta. Agwa. Anọ m ebi m SA 6 years. Ejem South Africa at 17 years of my age. You mean it? You can imagine so young, but just that I just finished secondary school, Jebe South. I was being raised by my mom, so the woman needed financial help. So the only thing she could have done, immigrant family could not come assist. The only thing the woman would have done was to send me out. A man my help was one doors. So, by street, man, SA for the Kiana, if you go square fan alone a street. I by street, I shall go gunaka. So if you know, the implications of if you know. Yes. When the Limpulumili na SA, by the Limpulumili na SA, I da Kumpulumila that time. Eke chugidegi also quite shaman gabagi for so quite kama. Eke jide come here, Limpulumil Makilo na lose but again test time. You do 2 hours, I confirm what you dead. So, Mbo se fe bosa shafia, I had you didn't know lafia, but my thank God. Na mango lafia, me amoze mo ko se ato. On a boss, I see after put your system just need pass your system react like the world will be turning like you know. You never see imagine then if their body system. Nigeria, I think 2014, but government be actually by South allow Nigeria. We cried. I said never go because I'm my phone in do with any less year. We cried. Even most of them na Cape Town Belakwa. Say na fib na baya joka. My brother, in a new most of pure water company when in Nigeria, people are more. Na pure water company can na simple minimum. Most people are more. And we're a party. And then I run a pure water company na dab. Eba African is simple milli.
My brother Cheli, and I need you. If na ele mafioji le busu. My brother network gi send their banyo phone gi bu send their request. Send their request. Oh, my brother, omunwa butu gi network ga adro mma. Yeah, not yet kwazo, not yet azo ozo. Oh, network gi. Ndị mmadụ na-anụ ihe na-ekwu. Gbanyụọ phone gi, just gbanyụọ phone gi bu ekwu agbagote. Ịmụọ nwa today just chido obi n'aka. Ala agwala people. Ọ na-emu nwa nwoke mụọ nwa nwaanyị chido obi n'aka. Je chido obi n'aka, parents agbaka, parents rotimate, rotimate. Ọ nwa na-elu 14 years chido obi n'aka. The best parents nke ewu n'ime ụlọ mana another parents nọ n'ilo chido obi n'aka. God, owashliko. May God help us in Jesus' name, amen. Also, why? Go follow me on my TikTok, my YouTube. Just follow me on YouTube. One send a boy go phone gi. This is our brother Ebubechukwu. Ebubechukwu we go phone gi. Hello, my brother. Hello. Bish. In a new na-ekwu. Ana man if na-ekwu. Yeah. Kwuokwu akpọna settings. O nwere ka Ana man if na-ekwu. In a new na-ekwu. Hello, ana man go ofuma. I dey hear you well. Asị gị kwuo. My network no break down. Kwuokwu mana akpọna settings. In a what you na-ekwu? Why today for this? Okay, my brother Lapia. My brother, Igbogote atom ikwu okwu akpọna settings. Enwe ka esi ekwu okwu. Selo okwu gị niile enu. Selo okwu gị niile enu. Akpọna setting. No. Any reference to setting. Kwuokwu enu, selo okwu enu, point, raw, but no setting. Yeah, I can say kwuokwu. Uche gị ga there. I like him gay and I like him na chikwu. But network boot will give by the way. Can I use your wisdom in as much as I may help our people. I may put people on this movement. Can I help our people? Can I mutakwa ka esi ekwu okwu na social space? At the end of the day, any person na-ege godo okwu mo ebe na-aga. Amo ebe na-aga. Then onye okwu ekwulu ozigolo onye maali ihe bụ onye need okwu a. Somebody ga-asịkwa na okwu a ba bash. Na nwoke m ibichego life. Imechege enjoy. Baby, thank you. Thank you so much. Imechege. One way abịago call me amon theater. So ikwu okwu iselo okwu enu land kwa na point niile dị. Biko ka anyị wolu this time na ndị mmadụ achịwala unu ọkwa ewolu unu alike ka mmecha ọnụ ọkwa ewolu unu. Biko biko make sure you follow me na YouTube. Thank you so much. Afugom some people follow gom. Kan kugodulu ndị follow me. I make a unu. And ihe ọzọ na-acha egwu unu na page a ogezu Ebubechukwu ụzọ. I like you. I like him because he will experience. I like him and I like him your view. I like him onye ọbụla no go street. Somebody ọbụla megodi ihe. But can jili opportunity malu na atuna. Anana me emezi ihe street. Anana me eme ihe street 6 years today.
1 naira ọbụla bụ ihe street ababe na my account and adị m okay ute Gochukwu na-em adị m okay ute ihe nwe ama alụ ọlụ aka anazini m eme ihe street because so many people some people na-abịakwa edeli m ihe na m enwela aza na m na-eme nke biko na m emezi anything street wolu $20 billion ya kalịa mụ bulu ego niile ahụ dị n'ụwa nke nji zulu m over biko ana m emezi ihe street ọ bụrụ na ihe street ka ị na-emejisi ike onwere onye ntinye mere nke ọ na-eme o biko onye asịzikwene m ana m enye aza ana m eme ihe street 1 naira who ihe street can never enter my account $20 billion can never enter my account any idulomie $1,000 dị m mma na alụ yes alitaya gom amevugo m ihe street alazim eme dizeli na-ekalịa m ka ndị zuo n'ike ọ na ilu age m n'ihe a na-eme na street ọ na eletaya ịma na ya anwụ ọnwụ ike yes ị ga-achinye buutu chinye ọkpa chinye ebe niile and go m unu over metọpụzie enu biko no ara mezi ibe ishman more than 6 years now bikon achịkwa m na mana mgbe ọbụla iji wee ihe ọbụla ị na-eme makwali n'ọlụkwa na transit ụwa bụ it's all about transit biko na ekene m enye ọbụla biko ọwụ na subscribe go na my YouTube send their request ọwụ na subscribe go na my YouTube ekene m onye ọbụla bịara na my life today unu watch anyị kwuru ezigbo okwu today akọwalụ m unu mkpụrụ ọgwụ ma ihe niile ọgwụ ị ga-eme avoid ọ bụ na ị na-aṅụ ọgwụ ụkwara ị na-ezo ozo eje egolo ọgwụ ụkwara ị na-aṅụ ya overdose kwụsị ya ị na-destroy your system. Wanna thank you for the gift. Everybody nye m gift guys go and follow ndị na-enye m gift everybody nye m gift I'm making unu ọ bụrụ na ị na-ata mkpụrụ ọgwụ nwanne kwụsị ya for your own health. Ọ bụrụ na ị na-agba mkpụrụ mmiri na a na-akpọ ice nwanne kwụsị ya hey nwanne thank you m appreciate nwanne kwụsị ya because of your own health. Ọ bụrụ na ị na-agba kolos ọ dịsị nwanne kwụsị ya mana okwu ekwe gị onye na wenye ekele ọlụ eke ịghọtago. I'm just using myself as a case study ịghọtago ka m na-akọwakwala our youth enwe more to life. In fact soberness will highest. Tobad gị na nwunye gị ma ọyị gị nwaanyị unu pịa ọkụ with soberness ịpụta echi ị ga-echetakwa ihe niile mana ịdị high ịpịa ọkụ nye enweghị ị ga-echeta highness enweghị isi. Soberness amaka soberness. So nwanne biko na ekene mu na apịazugo m ihe na apịa life 2 hours apịazugo m biko ekene m everybody nọ here another life unu nwee ike ịfụ m now na nke Chukwu mere ije mmeje na aka nkwasatụ mmiri na alụ anyị atry go eyotago mma abịa life na nke Chukwu mere ije YouTube ka m put ọzọ biko ọ wụrụ na ị na-follow m na my YouTube na ijele subscribe na my YouTube idi emetekwu yo because at the end of the day ka ihe mmakwana m ga-emeli gị ịghọtago at the end of the day Bishop Israel TV the thing dị na just ịbịa n'ilu my page now this YT mean YouTube avanwunde YT n'ilu my page na under my name enwe YT dia ịghọtago just copy that aba just etigo m link but ntị link onwe ihe link ga-ebuba gị obuba gị dị ọ ga-adekwe gị pass anyways pass kwa anyways. The link is on my profile. Ndị na-ajụ link dị on my profile. If you can read and write, onwe ihe ọ ga-egosi gị the thing ebakwa ide join anyways. You join ya the thing anyways. It's on my profile. The link is there. Bikon. Yes, yeah, Ebubechukwu, thank you so much. Gana my YouTube, ị ga-eji gana my YouTube video nwe eme now. Ọ bụ na join na izizi, ị ga-enweta ya raw. And ọ bụ na onwe onye iche ije wee help. Somebody na-emeli gị paparazzi with ịmụ ihe niile na nkwu maka ya. Igosi enwekwu ihe dị n'ụwa. All the health implication
and the dangers, all these things kind of create the awareness. Obulu one person can save and you may go the only thing. Tomorrow I na be back to relationship. Tomorrow call ya saloko. Kedindi name our women single mothers. Also by choice, cause some women do able single mothers. Cause something they force. And why some women are they keep marriage and why some men are they keep marriage. Oga kaka tomorrow. 7 p.m. by this time, Oga kaka. Onyo obuna ka ajunume. Ka ajunume. Ke that love which will collapse. Ke you do love after 6 months, that love die. Ke costly. Ke menu that oku. Why does the guy is not loving you anymore? Why the guy is pushing love? Genga wagi the reason. Why the girl is pushing love? Genga wagi the reason. If the foundation is not right, nothing will be right. Because I want to join my YouTube, ni follow by my YouTube. Because oya kaka tomorrow, oya walk on. Oya kaka tomorrow. Busy are they mad no they may wanna today. Some of you people who notice Lenande down today. Add them down, man. Ask him na me this program. Echi mad no demo. Mad no demo. ENG webido program 6 p.m. Nigerian time. Iye na ko about 10. That means 8 down na buy. Maybe do 6 p.m. Ma kuzi 3 hours. Ma pia 3 hours non-stop or 4 hours. Ige meti video bu ni miss lebi. Ige meti fia na YouTube. But iye oja dem one no la ahead. Iye so na part of the foundation. Iye so na part of the family. The journey I got far. Away from this movement, all of us will begin to think alike, outside the box. In a minute tomorrow, somebody say, lady somebody money ana, but in an or some wedding of 50 million naira. Cut your coat according to your size. A girl sim not your wedding of 50 million naira. Mu with 10 million, mu don't worry, go with the rest money. Aku ye money the girl you wear bossa. Be short a wedding of 50 million naira. Be it your wedding of 2 million naira. Mbeke. Be it your wedding oya we be na angu juice. Aku go hall. Mad na ato. Mad 50 anolo. Apo DJ anolo na akoko. Awa cake. Elie nyo yo obuna anasa. The girl simba no not all the whole newspaper ni in Nigeria, all the bloggers ni in sana machaluti ya. Because the real marriage starts after the wedding. The real marriage starts. It's not the wedding, it's the real marriage. But people are mala. Oya ka kechi. Ke ajunume. Ke dive mele our women do all single mothers. Ke did the people contribute to our choice. And the Keye marriage end on the way. Kediye relationship end after 3 months. Obuze gwa that boy na abombo no ginenu nizi. The baby I love you with all my heart. After 3 months, pia. All love is kwegi. If you go yana nwa yozo osiziki no sozi. That girl na-enye gi ihe ni na anwe echo na agwa gi na owu na ị ga anu ya. Onokta go change your mind. Echi ka ị ga ama the reason. Ngeme people expose. It's either you join this movement on Apple line or TikTok. Because for now, I'm pogoten the mad na my page. Because anyway, reason why. Nge bido pogoten the mad atom can create good first for awareness. From next week, I gonna guest speakers. People gonna pogoten a page. Then they walk bisha no lunaku. I'm gonna me na I still learn. I'm a gonna page chukumerije. So. But atom can create good awareness of our movement. Bish money movement. You want to go? The likes of Ndai Navaya name make even I bata na Nigeria. I and the government question name make even the prison warder, prison correctional centers. Ndai Navaya name make even the motherless babies. You want to go hospitals. Ndai Navaya deal with. I name medicines out of ordinary schools, school system. A man find a club. A man find by Pamana Kana Coily. A man find by Pibumba, ya Gemina. Ya fine with Millie Sobanes, if you can now move out Google naked now or Google.
apata m nke fulu ihe apatara m na practice what you preach ka ị nwere onwe. Ke ndị join go page anyị na YouTube wonye aka enu. Ke ndị subscribe go na page anyị na YouTube. Ke ndị subscribe go. Yes, tomorrow I akpo because make sure na ikpo somebody to bring somebody. Make sure you bring somebody to bring somebody. Oya kaka tomorrow. Don't miss out. And the YouTube ije ine YouTube mu ine my page na YouTube go look popcorn no lana. Onwe nke na ya ite mmada ya ite onwe mpanye mana today apatu m adịchara m fit today because alụ m nnekwu ọlụ taa. Alụ kama ọlụ. Biko ka ọ dị. Thank you so much everybody. I'm Makuluna. You know, for that yesterday, I went 80-something thousand likes. If we're not today, I went 95,000 likes. Incredible. Thank you, everybody. I appreciate all of you people. God bless you all. Kiya na-ekwu ebe a ka amụta ihe. Onwekwa ihe ịmụta on your own. Screenshot or some of the things na-ekwu. Or just share mmadụ my YouTube. Ebe mkwulu okwu. Ọ bụrụ nke taa ka like nke nya was relationship. Nke nya the foundation of kedu ihe mere iji wee bad the relationship. Anything build on wrong motive. Then the other one ịmakwa nke mpịasịrị ụmụ nwoke. Enwekwa nke nwaanyị. Everything dị na page a. Nke taa wụ my rehabilitation. Ka nke taa wụ touch what other things, why people peer pressure and the things name. So everything the niya name. So tomorrow, oya ka echi bia ka kwado ka evu awo ụmụ nwoke na awo ụmụ nwaanyị na awo mmegbuwe ụmụ nwaanyị azụ echi. Mmegbuwe ụmụ nwaanyị na ụmụ nwoke azụ echi. I can't wait. I can't wait echi. Mmegbuwe nwaanyị azụ gbuwe nwoke azụ echi. 7 p.m. Mmegbuwe ụmụ nwaanyị azụ echi gbuwe ụmụ nwoke azụ echi. Ihe abụzi ihe mee onwe secret nlevil onye ma ndị ya na-ebe akwa na comment section. Enwe ndị ya na-ebe akwa na comment section na-eti mkpu. Bishi egbukwe nmo, bishi egbuo nmo, bishi biko nwayọ onwe ga akpọ m sị m na bishi na nọ na-ebe akwa mmemme program obewe akwa. Power. Oh, this is power. 6 p.m. Nigerian time. 6 p.m. Nigerian time. 6 p.m. Because make sure you follow my page. Videos I'm from Bishop Israel TV. Just copy the along Jenna YouTube again with them. You know, subscribe. 100K. 100K, 80-something viewers, not the powerful one. I make here. Oh God, don't worry, you find there. Only I find the one day you will tell you Bishop Israel TV so. The bio na my page here, and I made TV general videos in the post with that. Copy afa, na YouTube. You jacket blue, you the white name. You want to go on afa. Nyana bish money enwere onye ọzọ na-azia onye ọzọ bụ na efo counterfeit. Guys, thank you. And na page mark n'ilu akwụkwọ ebe akwụkwọ bido nke ilu akwụkwọ white na blue the same name. Jekwe ka follow m na white na blue. I'm egbuji some of my posts videos na-eme na-eti ikwe dia. I need this awareness ebe niile. People need to understand life is from everybody have to see life from different perspective. Onye ọbụla lawyer say, is it their own perspective or our own be yesu to this life? Trust me, nke a bụ outside the box. And when for the first time enwe such a revelation before. Yeah, something extraordinary. This revelation, if like in a witness, history kind of witness. And it's not by my power or by might or God direct. So let's make use of this time and help a lot of people. Obuni when one nwoke not in addiction, nature, personal help, assistance from me. Tell me here. Obuni ibu a girl na somebody in a date, na enye gi mkpụrụ ọgwụ na azụ.
na ọ na-make influence na ị na-ese anwụrụ ma ị na-eme something ị like lo tell me iwe I will help you. Ọ bụ na ị mụrụ nwa na nwa gị emewego one or two things tell me ihe I will help you. M ga-agwa gị ihe ị ga-eme. I believe that na onye ọbụla adịgo okay for now. Thank you everybody. Keep on spreading the news here. Ilu n'ilu akwụkwọ ijefu anyị ije na YouTube subscribe anyị lule 500 ihe na dia and 4000 and videos ifo na YouTube make sure na watch channel ya anyị luo 4000 watch views YouTube monetize anyị then ha recommend anyị the more before nwale anyị luo 1 million movement anyị elu 1 million ọbụla ọnụ anyị elu 1 million lafu okwu yotago. Thank you everybody. Okay, bye.